Ipob Igbo ekele m unu Lolo Nneka Chimezie n'ikwa na-ewetakwara unu ọnọdụ Igbo. Ịma na anyị ka nọkwa na insecurity. The last broadcast m mere wuru ebe m gosichara ọtụtụ ihe na-eme na be anyị. Agwala m ndị be anyị na anyị nidiri ikilite ọtọ unity kachasị mkpa biko onye ọbụla mụta ga-ejikwa maazị Nnamdi Kanu ka unite ya ka ọ communicate power to ndị otu ya ka enwee ike block every loose end ka anyị jikọ aka ọrụ chọba ihe a na-ata arụ. Anyị ga-egosite unu proof gosiri na true na enwere Islamization agenda. Na the first round ahụ ha bịara mee ebughecha tactics ha jiri bịa, and otu ha jiri chi ime ya kịta ha chọrọ ịtụ ịga confusion in our midst were mee ya, and ha na ha succeed le. Ọtụtụ n'ime ụlọ si na m na-agba maazị Nnamdi ọkpa ụnụ aghọtara ebe okwu si. M ji si na ihe na-eme n'aka ya dị na ụnụ aghọtachara ebe okwu si na confusion nọ n'otu ya na-enye anyị nsogbu, because gọwanụ kwuru na ọ bụ na ya ama na enwere ndị Igbo a ga-asụta m wute ego na ha gidara alụ the world. So right now awụbata gị ego n'ala Igbo were ya na-alụzi dị ọgụ. Ọtụtụ ndị ịhụ mmadụ dịka ijele na kemgbe ụra gị otu ha si ekwugara okwu, ọ bụ eziokwu na ọ bụrụ na enwegodo ihe Nnamdi Kanu mere na-adịghị mma, ọ bụrụ na ya ka ị ga-eji gbuo otu niile, because ịgwakwu na eziokwu so otu nwere ike rise today. Ọ bụrụ na jihad nwanne bido kpọkọnata nwo ndị mmadụ nwekwanụ kọntaktị abroad nwere ike ịkpọkọnata ụmụnne anyị abroad Ipob. So ụnụ hụ risk m na-ete na-ekwu maka ihe ndị na-apọskraịbụ ha ka ụnụ ga-ama na mma ịpọskraịbụ kwa ha wụkwu otu ihe ahụ. Ihe niile ndị a na-eme na-ekenekwa ndị isi Ipob sị ha dakwara mgbe ike agwụkwụla ha, kachasị ataka a na-eme ha na ha ka jisikwa ike ataka esokwa eme m. So wee na-akpọkọ Igbo niile ka uche anyị dị ya na nke mbụ ha mere ha ewudrọla la strategize. Unu hụ rịpọtụ m mere na Ezeagu kpatara eji wee sponsor that attack on me, ebe ndị amị gara aga ịchụ ESN bịara chọra ndị Fulani herdsmen na-egbu ha egbu na-erepụ ụmụ nwaanyị ha. Ndị amị abazie gbawa ụlọ ọkụ sụọ ya ụdị jihad. Na ndị amị most of ndị amị ekpotere n'ala Igbo wo ndị those repentant Boko Haram, and na enwere agreement ndị ofe mmanụ na-akpụ isi ala na ndị asọmọfụ ndị Hausa na-akpụ isi ala nwere Islamize Nigeria. Ihe awa na now maka ndị na-aga eti ọnụ na nke na-eme na be ha, ihe na-eme na be ha wụ na due to American involvement, president anyị na-alazi azụ na ọtụtụ agreement emere. So hụ na-etili ọnụ ebe ahụ na ihe a na-eme ha attack enwee ka ha ji put pressure na our government ọ mekwere ha ihe ọsọ ka emere ha the interest wee ebe ndị Igbo nọ. So ka anyị gbado anya na-aya obodo ọbụla very important that church non that local vigilante unity siri ọya wụ na anyị na-ekwu ma ọya wụ na ihe ha na-eme mgbe ahụ na-akwụsịrị ya. Then obodo ọbụla tụọ ego ga-aga tisha CCTV n'ime ọhịa ụlọ na n'ụzọ ụlọ. Ọ dị very important ka anyị mee na huge investment na security. Then ka akwado ndị ESN very important maka ndị ahụ ịma eticha CCTV n'ọhịa nọ nso n'ụlọ tisha na iro anyị bọdụ ebe ha si abata. Ebe ahụ ka m nụrụ ndị ESN nọ. Ije m gara na Ezeagu emepere m anya m kweta na komkom na ọkwa maka ndị ESN abụ na ndị awakpobeghị anyị. Hapụkwa ihe ndị asị na ha alaike maazị Nnamdi Kanu kama ha ga na-ekwu okwu mpụta, ha na-ekwu okwu otu eji egbu Ipob na ESN. Ka uche anyị dị ya na ekwukwe na ndị Igbo ka a ga-eji alụ ọga, and unu lekwa anya na-eme na social media na ahụ na ọgụ wụzi among ourselves. Ka anyị gbado anya hapụ ga wepụ sentiment, ka anyị lekwasị anya na leadership ndị Ipob. Maazị Nnamdi Kanu nọ na nga, ụnụ ahụnanụ otu o si aga death sentence kabals ndị ji maazị Nnamdi Kanu okpuchi. Ma ndị dịka anyị bịa garuo achọrọ iyi usu anyị gbụrụ pụta chọọ ka anyị gwa unu nke bụ eziokwu, ana sponsor false narratives and false news. Na enwere kabal gbara Nnamdi Kanu okirikiri ụmụnne ya na ndị lọya ya bụ kabal na anyị nọrọ read this death penalty a na ndị prosecuting counsel na anụ otu ụwazi ike kwuru ya. The first nke emere na high court ọkwa eso m ya ọkwari this death penalty ka ha naga this death penalty akwụkwọ ha na this appeal all from high court ha ekpuchie ya. Everyday ha pụta ha na-confuse anyị na ọ ga-apụta ka ọ ga-apụta echi. Ndị Amerịka otu ihe na-ese eme na ha okwu when I was raising the alarm na onye a na-awụkwarị from ihe m hụrụ a na-ekpekwa na magana court n'ọkwa death sentence ka onye a na-aga. Ha asị gịnị Amerịka nke ọzọ kpuchiere ndị Igbo apụta na social media na-eme asif ọ na-apụta taa n'ichi kịta na ndị agakwala appeal na-anakwa the same death sentence. Ha kpuchikwe bịa gwa anyị na ha faịlala nke ha faịla nke ọzọ. Ọzọ ụwazi ike kpara lọya jụwa ya lọya igwe
nwoke mmadụ apụtakwala kwuo nke bụ eziokwu ha emekla ya the same attack. Interest m abụzi ihe niile na maazị Nnamdi ka n'ọcha isi echekwa ala Igbo ka anyị hapụ ilu ụzọ ala Igbo. Lekwenụ ihe onye Fulani ọkwụnụ hụ na anyị enweghị ike ime protest n'ala Igbo. Lenụ protest nke ndị Yoruba na-eme. Ihe ahụ protest a na-eme maka Oyo kidnap. Ọ dị unu ka ụdị protest nwere ike ime ya n'ala Igbo? Agaghị eme ya n'ala Igbo. Ụdị protest a ọ ya protest awa youth na-eme a na-agbagbuchi ha. Were ụmụnne anyị wecha na social media ha na-downplay ya na-epraise federal government. Ka m mkpọziere unu komkom ka unu hụ dị jihad agenda ka ọ bụ ụnọ na nchido unu anya na ihe anyị ga-concentrate ugbu a na wota isi secure ala Igbo. Strengthen ESN, strengthen our border. Ka echichiwe CCTV obodo ọbụla ga-ekwere na m ntị ugbu ahụ obodo ọbụla la ga-aga strengthen your local vigilante. Tichen CCTV ma n'ụzọ ma n'ọhịa. Then ESN ọnwụ na ụnụ ga-akpọ leadership of Ipob ka ụnụ mata otu ha si akwere na otu ha si eme ihe a ka echekwawa anyị. Jihad a na-emekwa ewu ndị Igbo ka a na-emere ya. Ndị Yoruba akwụkwa Muslim. Yoruba is considered a Muslim country. That's why iji enwe ihe a na-emeta nke ha na-alụ ọgụ ugbu a na-asị ha na-emebe ha nwere ihe ha na-edemand. Our president na-achọ ịla azụ na agreement ha nwere na this jihad. Ọ ya ka eji eme ha attack. Ngwa gee na ntị ihe somebody onye Hausa kwuru maka the Fulani Islamization agenda. This video is about the prophecies. What you need to do is to realize the truth. And what is the truth? The government of Nigeria has no power in the person of Tinubu. He has no power over the banditry. He's helpless in himself because of some particular things that he has signed as an agreement. So you have to protect yourself by yourself. For Fulani to succeed in Islamizing the whole of Africa, Nigeria is #1 country that is needed to do that successfully. Remember, Nigeria has the resources that it takes, it has the population that it takes for them to be able to capture the entire Africa sub-region. So for this reason, every African country should be able to support Nigeria in fighting the battle against terrorism, the fight against the headers, the fight against the Fulani herdsmen and the terrorism that they are unleashing in the lives of Nigeria. Because if you feel you are safe from Fulani as other African country and it does not concern you, it is going to concern you. It's a matter of time. There will be a new WhatsApp group that will be created by the Fulani terrorists, and they are going to use this WhatsApp group to communicate the people that is going to be giving them vital information about their victims and some government officials that are actually their target. This WhatsApp number shall have some particular number of members, and these members are going to be highly paid as the Lord lives. They are going to be highly paid. They are going to be paid millions monthly, all right, to be partakers of this particular WhatsApp. The Nigerian military will lose a lot of men to the Fulani group, to the terrorist group, not by virtue of battle, no, but by virtue of negotiation. Banditry in Nigeria will become a very, very big lucrative business to many Nigerian youths because of poverty, because of starvation, because of lack of funds to feed or to survive. Then, in less than 4 months from now, the ISIS group are going to join the Fulani group, the existing Fulani group in Nigeria, to further unleash the greater terror in Nigerian soil. This is going to happen in less than 4 months from now. Today is the 6th of June, 2026. There is a negotiation going on between the Fulani existing terrorist group in Nigeria and the ISIS for them to join them in Nigeria. And when this conversation gets successful, the Fulani group are going to introduce a new techniques in extracting ransom from their victims, where they use Bitcoin to take their money from their victims. From today, the 6th of June, to the 28th of March, 2027, Nigeria will almost be on the ground. Nigeria shall be like a place where people run away from. A lot of people are going to run away from Nigeria. Nigeria is going to be deserted to a point that some corporate bodies and government agencies are going to start complaining about the desertion in their offices. And when this starts happening, something will suddenly happen in Nigeria that is going to change everything. And Nigeria
is going to be bright after this whole thing. But mind you, it will be as though Nigeria is already on the floor. It will stand again as the Lord lives and review. Remember when I told you that the purpose of Fulani is to Islamize Nigeria and Africa at large, right? Now, go through their recent demand on Oyo State. You will find out that there is a particular demand they made. They demanded for a particular law or a policy to be implemented that is going to incorporate the Sharia law, which automatically tells you the agenda that they have. According to the spirit, the reason why you cannot be able to conquer Fulani in Nigeria or Fulani terrorism in Nigeria is because the Fulanis has their allies in the government of Nigeria. This is the truth, as the Lord has revealed. They have their allies, they have the people they work with in the government. And because of these people, no matter the efforts that those who does not know the secret put, it will be to no avail because of those people that are insiders, as the Lord lives. Okay, ọkụ na ahụ na ya. Enwere ajọmpụburu m ya. Enwere ebe m chọrọ na this ihe a, enwere steeti ọ kpọgasịrị aha. Steeti like Imo, Enugu, Ebonyi. So ịma na anyị na-ekwu ihe anyị na-ekwu, na-eshi ọnwa anyị na-eshi ka anyị bịakọ ọnụ, na-ayọ ka Maazị Nnamdi Kanu chịkọ ndị otu ya ọnụ, na-ekwu ọtụtụ ihe emere dị wrong. Ya dịka enwere onye a na-ata aka wee na-agwa ndị Igbo ka anyị bulie na gbado anya obodo ọbụla bulie na plan awụ ablọk ọ nata ya ala Igbo nke anyị hara bi Lagos na mba dị iche iche na Nigeria a ga-asụkwa anyị. Ahụrụ m ihe a kemgbe 2012 ka m hụrụ ihe a na vision and ihe a naghị abịara na mmezu. So ka obodo ọbụla lite ka anyị strengthen our security, support IPOB wotu. The biggest movement in the world now IPOB, you know, na over 198 countries. So with oya ka eji chọọ ka egbuo IPOB. Ihe eji ga-akpọta Maazị Nnamdi Kanu ka egbuo IPOB. Then ilekwe n'anya ihe na-eme ugbu a na odo oge anya na ihe ahụ dịka ọ na-abụ eziokwu. Na-ajụ ndị Igbo anyị ga-ekochi maka ihe ofu onye. Anyị ncha egbugbo anyị ncha nwụọ ala Igbo efuo. In as much as anyị ga-agba mbọ ịhụ ihe anyị ga-eme ka eweta Maazị Nnamdi Kanu, ewepụta Maazị Nnamdi Kanu, mana ichekwa ala Igbo na ndụ anyị dịkwa mkpa. Ndewo.